Ocean, one of my other Binago Canada. So become anyone in Moboko. Moboko. It will go soon out of Lutra forever and ever. Out of Lutra. But not a Mugana. Open at the Raya, even million. Oga Peter. Makana di bani bo golo ko sine le so mo lona be se mo ga ge se no ona na wa to bana ni no kan ke wa ba no e ti be wa da mo ya ke ko lo do mo da oni mo we mo le ya ke mo ga mo ga no one you will omabu ala na so won ochoro ochoro akati so o me ko yo yo no iba si no na bodo me ki na me amaji me mo ya no bu me jela ke ti te mo ne yi mo de ni si jela
police. When the problem, you're oh, what no yet told who can die. I'm never good. Oh, what you do. Just more. You tell them about us. You tell them it's a baby mom. What makes you baby? I am a man in you. As I am. Oh, I need them. Give me this. Did you my little boy? You can look alone. Don't be one. Oh, I need you. Did you my little boy? I'm a man. Arabosita, Ijawalo, Ogala, Gonago. You must see one more dog. What's the look of a boy? Jeffy Random. I am now. I go with my god motor. The brutal motor. They're going to most spider. You fought yourself. Don't just Musalo put down. We're one and one. Number one. You are good as you know. Police 350. Can I go longer? Over 7 million. Now we are. Can I go? They go more than you get here. Beleza, beleza. Vou dormir, melego. Vou botar na manhã. Olha, mano. Cuide a mão na boca. E aí, eu não amo. Já lá. Já que eu ia. Não vou não gosto muito. What's up, baby? What's what you say? I got that on hello. Over leave out to the Munaya, India got your boat. I bala level. On what God the was. Can lily, my boy, they will leave you a melon. By a salamago, Covalomonia, Macananda, Galilo. I'm going to be wonderful. Oh, man, I don't know. Oh, I can't know.
from now to Obamujimu, now that was so no more. You say, now that was so about it. Okay, that's it. Okay. I'm going to that's it. Yako baby, I want to more. Don't you love me? You got little more, man. I'm going to love you. Where is the trust?
onye ka mma na-azụ onye ka mma ihe ngwala unu ka anyị na-eme ihe ahụ kemgbe nyaa ka esi mere wọsh nat na-akwado mmụọ na-eme okwu arọ adam na-ebara eba ma mejiri mmadụ ude ka nna ka olu na-agịga onye ego adịla mma na dị nwanne m iwe igwe zanzaza okobalọra nwanne iwu dị mmemme dibịa eze na ọ ga-adị n'obodo ọnụ ego adịla mma ọbala tụlụ dibịa mma onye welu mmadụ kodo wele ego onye welu mmadụ kodo adịghị enye igwe zazaza ezuru oke asị na mberede hiri n'ike mberede ka eji mara obodo apụta achịrị daalụ ka mpene ndị na-eme otu ezi mmanwụ jele obodo na ọmụ na-ala iwe olili bọsụ ndị obodo ego na ndị abụọ mgbe a ga n'aka ọ bụrụ ebi mmanwụ gị ka ahụ bụ ebi nke aka gị na ndị ebe obi mgbe mbụ erisi ebe ebe na nwite mma alịga hụrụ ọzọ ihe gị amụkọ nwa ọmụmụ nwa okorobịa agwara gị ka icheli agbasịa sizin etinye olili ụbọchị eli olili ọdabasị ha wite ọgwa dị chiga stop money chiga nwa ọtarawa onye mete na nwanne ya ebuchame ọgwa na nwata mbụ ose edokwe nne nwanyị ose asụrụ nne nwanyị all my boys nwanne nwee kọntaktị ọhụma nwanne abụkwu ga-eme ọgwa na chi m na-emelụmio ana m agbakwu anyị ya na-agbara mkpu eza ikuku ego onwere uhe na ndị olili nwa gị na ndị enwela babulu shọtụ tụọ m ihe ga-ebu na ego kere elu na onye mịa kere gị ikuku mmadụ ise kene skyfish kene stampe ayo jano ya mi konele kedu maka chine bi oliwa kwa oliwa ise kene lo maka no ne gwele agwojo mata koli ko ogware benako ani li oli ọbụna omeli ogbele
Abo kuloji. Boy, one abalo sanga na kolo gana wa. Abalo wala. Asibu ko ma. Moni amu wana. Ano mo maya bro. Jomi right now, man, talk. Tango, ayol mo na wa mo, obu me go motu. Ayol ne go spider, go spider. You just musalo na ta. You wo, ayol mo ni go spider na baba. Baba busie, you make go zo, ule street. Go bien, on va y donner lui-même. Tony, no way, Odogu. No way, no one, Odogu, gosh. Odogu. No way, no one, Odogu, gosh. Odogu. No way, no one, Odogu, gosh. Odogu. Kariki is good. You see where you go, man, was it? Can I go to hear you more? Obaga look at an area. When I never wonder, after she knew, I won't need to a good show. I can't even to Adele Monto.
Benye mu motorcycle. $700,000. Kiji go no one machine. Should be limo. I put you I took a little. I got a mobile promotion. Over 50,000. Over 50,000. On the shadow. Kosieyo. Awa mono Johnny. Adise lilia mamba. Iva kwa kuwe wewe. Kogo jigo so wona. Mono agwaga. On the shadow namba. Kedu magawo. Odo so na newa. Don't know much on them. Hello, you make it here, man. Don't know much on them. I can let you. You go get 2 million. I beat it. Seven person. Get that pizza. Good. But the 1,000. You got it. You got it. I should not get here with 20,000. You never know what you do. It's an application.